Igbo ekene m unu. Igbo ekene m unu. Asụ ọkụkụ tuhie onu ji ya. Ọmụwụ nna eziokwu Igbo niile. Nna eziokwu Igbo niile. Asị m ọkụkụ tuhie onu ji ya. Ọ nna eziokwu. Nna bụ nna. Nna nke mbụ n'ala Igbo niile. Nna nke ya na Francis Akanibiam takọgolo ọjị. Nna nke ya na Zik of Africa takọgolo ọjị. Nna nke ya na Eke Ọmbaliwa takọgolo ọjị. Nna nke ya na Ojukwu na Nnewi takọgolo ọjị. Kedu onye mụ na ya atakabere ọjị? Kedu onye mụ na ya anọkọbere? Nna nke mụ na-ekwu eme takọgolo ọjị n'Ikoyi. O nwere ugo na biya. Nna nke mụ na Abrikated One Eze Ugochukwu of Ụmụnze takọgolo ọjị. Ana m agwa ka e wee mazi alụ. Nna nke mụ na ọkwa dịka Igbo ukwu na-anọ na-akpa nkata the elders of ndị Igbo. Kedu ihe ị chọzi ka m gwa gị? Mbọsị enwere mitin anyị jere na nke Francis Akanibiam. Anyị nọ n'ụlọ enu biya. Enwere ịba kewara anyị ndị Igbo na Cameroon n'ụnwana. Ịnọ n'ụlọ enu biya na-eme ka unu wee malite ọ bụrụ obere ma sirapụcha n'Igbo adịghị akwado mmadụ mgbe ọ dị ndụ. Unu nne mgbe Ojukwu enyiri Ojukwu ụmụakwuru okwu ikpeazụ wee bunie ya gawa Nnewi. Ụmụakwụkwasị Igbo adịghị akwado mmadụ mgbe ọ dị ndụ maka mgbe echiri Ojukwu anyị chiri Ojukwu eze ndị Igbo. Enwe ndị dị akwụkwọ si hụ mere Ojukwu eze ndị Igbo na-akparị onwe ha na-akparị nna ha. Dọtụwa ihe mberede na-emekarị ha ndị ọ ya akwụsị ihe ekwu okwu ihu iyi na ọfọ sikwa obodo nka mbịa na-agbụ iyi ndị na-abụ gọvanọ ndị ya bụ senetọ ndị ya efu na eziokwu ya apụta n'ala Igbo. Tupu m kwuo okwu adị omimi ka m ṅụọrọ Igbo iyi eji m ọfọ ṅụọ ntụkwata asị ka nji na-afụ na ụmụ m ntụkwakara asị ka nji na-anọ na mgbe Chineke ji eke m asị karịzịrị n'ala Igbo ejo na soshal midia. Afọ m nke ofu onye nwa Enugu na-eme Nollywood je na Agbam TV wee na-ekwu nri si ya nri asịrị ya nri ji wee si ya na ndị na-agụ okwu mmadụ amadị ihe mmadụ onye emekata ezuzu baa ọfịa onye na-ezuzu emekata si na je na Enugu Agleri anụọ na maapụ Igbo elifọt ebe research si na ya bụrụ isi Igbo. Kedu ihe na-ezuzu ndị Igbo? Gịnị na-awa ha anya? Aṅụrụ m iyi nke je na Agbam TV ya pụta ṅụọrọ Igbo iyi na-eme Nollywood. Si na nri bụ abụrụ afọ obodo. Ọ na-ewe m iwere nne. Abụ m amụkwa m amụ abụ m eze ọba na nri echichi ya echichi kpọọ sọsọ m bụ onye chiri ya na nri. Nwere onye ọzọ enwere ndị mekete si ka m chiri ya zie si na bịa na echi ọba ọbụla eze ọba arụ ọfọ jide ha anandụ ya ejide ha gbaa oyi inu okwu nkwunye ya na-echi echiri m ya echi gbaa oyi inu bọsọ ọbụla nkwuhie ala jide m ihe mma agwa Igbo eziokwu agwa m iwe na mma agwa ha eziokwu gbaa oyi inu eji m ndị na-echikpọ eze ọdịnala Igbo eze ọdịnala na omenala Igbo nke mbụ na mbụ n'ala Igbo gburugburu na-akpọ Ugeze Nnukwu one of the kingdom eze of Igbo Akaji of Igbo niile Odenigbo one of Igbo land, the most popular man in Igbo land by eze nwara na Obidio Egbo Onyeso. Odenigbo one of Igbo land, not of Nri. Who are you when I'm talking? The truth will come out. Nri bụ mbido na njedebe Igbo.